Lorita ya na nwa ya ịhụcha Lorita na family ya lee ka ha na-aha mmanụ n'ọkwa Chineke nke Lorita maka nwanne ewezuga packaging ndị ka mmanụ ụwa ha maka nkọ ime editi na-ele emere tupu ewepụta picha aha ikekwe ilezi anya nke ọma wee ga-ekpu n'isi agbazirila ya agbaziri na wọta. You are doing well. Ị na-eme nke ọma. Kwụsị ịdị na-ele onye ọzọ, kwụsị ịdị na-eji onye ọzọ na-atụnyere onwe gị nwanne. Ị na-eme nke ọma ịnọ. Ime ọsọ ụwa anyị na-agba ọ bụ n'isi onye na nke ya onye na nke ya. Na m agba nke m, Clara na-agba nke ya, gị nwa na-agba nke gị na ghọta o wee bere ya. Kodi Igbo mụrụ nze ma ọzọ bụ otu aka anyị si anabata ụnụ n'ihe omume anyị bụ aka aja aja nke ụlọ mgbasa ozi Eko FM 100.7. Binye omume ahụ anyị na-anọ na-agwa gị oge na ị na-arụ ya ị gaghị eri na ịrụ ọkpanụ gị rie maka na aka aja aja bụ ya butere ọnụ mmanụ anyị awụchala mana anyị awụchala ịla azụ ọbụla adịghị na ya mana nsị ọ na-abụ ekpe ekele ihu asaa kelee ọha na eze na-ege ntị Clara nwoke ọcha nwaanyị Mbaise. Igbo ndị ọma mgbede ọma na ole otu unu mere ka ekesi anyanwụ ka ọ bụ mmiri n'ogbu na-eji m aka na ihe na-aga n'anya asị m udo dịrị unu ndewo ị mere m impressed today n'ụlọ ikpe. I was so impressed. For the first time mụ na gị na-eso aga ikpe a ị mere m impressed ime gbara m ihu mana o nwere otu ihe imekwara nna alaike hụ ọzọkwa kwuo ihe ịma gbasara ọkụkọ ahụ gị sị ọkụkọ ahụ dị gentle. Ọkụkọ ọ na-adị gentle? Ọ na-aga n'ụlọ onwe ya ọ na-achọ okwu. Ọkụkọ ahụ kemgbe a gbara zụọ ya mgbe ahụ ka dị n'obere. That word you use ebe ọkụkọ ahụ dị mụ nwa alaike hụ ya. Nganisi ọ dị aggressive. Mụ nwa alaike hụ ya. Kwuo ihe ịma gbasara ọkụkọ ahụ ị kara ikwu sị ọwụ uche nwe gị nwa dụnyere ya sị ya gaa gotere gị ọkụkọ ọ gbafuru agbafu gị chọọ allegation bọkwasa nwoke ihe agba n'isi. Kwuo ihe ịma gbasara ọkụkọ gị gbawa ọkaiwu na ọkụkọ ahụ dị gentle. Ọkụkọ ọwụ mmadụ. Ị ga na-enye m sign na give me sign. Ị maghị na ụlọ ikpe ị ga-echuzu your words. Mary nọ here kemgbe isi ị kara ị gakwuru ya sị Mary o chọtara m words ndị ngaji iyuzu n'ụlọ ikpe ga-adịara m useful. Gentle, no, don't use that word for innocent chicken. Okay, it's called innocent. Gentle. The ọkụkọ is gentle. The ọkụkọ is innocent. O nwere ihe ọkụkọ ahụ ma. We are still on the same page. Mgbe ahụ ị soro gentle ahụ wee hụ ka ụlọ ikpe ji wee dere ji iji wee ịma wrong English daa ebe niile silence na-adị. Gịnị ka ị na-akọdo ihe a? Onye ọkaikpe wa na telling me go on, ride on, yes, ride on. Ịmaghị na ndị a na-ajafu gị ajafu ihe niile ahụ a nọ na-agba gị ride on ya wụ gaa n'ihu gbọsịwa rọbish ahụ ị na-agbọsị. Your confidence level dị okay. Kiss is stammer. You know the other time your confidence level this time around ọ dị okay. Ekwe hụnanụ ka nwoke ihe agbasi atahiri gị ọnụ n'oge. Ị hụrụ ihe mere? Ikpe atụgharịwala ya na-atahiri ọnụ onye nwe ọkụkọ plus stammering or stammaga ọkụkọ ahụ yikwara nke ya ka nke a mekwara a na-ajụ ya sị onye nwe ọkụkọ the fowl nke kacha wute m the fowl. Onye ọkaikpe akọ onye asị nke wute fowl. Mgba gị eziokwu obi aṅụrị ejupụtara m obi. Thank God. For the first time anyị na-aga ụlọ ikpe alọta obi aṅụrị adị m. Thank God. You know? Don't worry. Ị nọchitere anya m nke ọma defend ya m. Yes. Adị m impressed. Only that gentle mputri mana ihe ahụ o nwere something. I kwesịghị use that word gentle. Ọkụkọ anaghị adị gentle. Ndị ihe ngari. Kọwaa ihe ịma gbasara ọkụkọ ahụ gị sị ọ dị gentle. Take your correction. Next time you use such word again. Ma na ọ dịghị mma. Nye ndị na-amaghị tata ka anyị gaghara ikpe mụ na nwoke ihe agwa. Ịma Clara bịara kpeta ewu my witness n'ụlọ ikpe. You know, Chineke emekwa na ebere ya work on herself. Confidence level ya wụ A1. Taa nweta ebe Clara na-eluba ngara ebe a n'ụlọ ikpe aka na-awụ kama o mere mistake ga use gentle for ọkụkọ
na ọkụkọ ahụ dị gentle kwuo ihe ịma gbasara ọkụkọ ahụ ya sọ dị gentle ọ mistake o mere biko unu ga-ahụ ịhụ ataghị mụ na Clara mgbe anyị na-agaje ụlọ ikpe taa ndị midia anyị unu nwere ike tinyere Igbo ọma na-ege ntị na Facebook anyị ka ha nwee ike kirie ịma anyị kwadoro ọfụma wụchaa na ya bụ ụlọ ikpe memant memant ma ọkwa anya ma ofu ya bịara dapụ n'ụzọ ị gaa na Facebook anyị hụcha anyị na mgbede a gị kwete na ọ na-eme ọ dịkwa oke ị ga-enotisi na ofu dafụrụ adafụ you will not notice aka na-awụ n'ụlọ ikpe ihe dị egwu mere ababela aghọta o wee bụrụ ya ịma onye ọbụla ofi akacha look at see, I catch the man today. Look at you. So ndo shebe. Ụjọ bịara na ya. Ụjọ bịara nwoke onye ọkaikpe ahụ. Onye nwoke ihi akwa. Shock. Ya ekpeta na men day. Ama mbele agwata ebe anyị na-aga. Ofe bụrụ ya. Suit m awụkwa kpọm. Asị gị uche. Look at you. Maybe she vọftakwa n'ihe a. Ya bụ suit m zụrụ 1995. Original ya. Hey, ka opiai from Thailand. And hụrụ tai mu. Iran. Awa bela wata. We baro ya. E kacha na Facebook anyị gị kirie atai mụ na Clara nwoke ọcha so we ga ụlọ ikpe. Immediately we storm the ụlọ ikpe. Everywhere shock. Everywhere shock. It can't dey shake. The foundation can't dey shake. Ntụ ala ya na-eshake. Nwoke ihe agba ataheriwe ọnụ. The foul. O wee bụrụ ya ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ anyị awụchala na mgbede a bụ na anyị awụchala maka ihe omume anyị bụ aka aja aja mana tupu anyị elube ajụjụ anyị ji wee wụcha na nketa anyị chọrọ iji ohere a mee ka gị bụ onye na-ege ntị mara na ihe omume anyị bụ ojeziri obodo nke ọnwa a adaala n'obodo Egbu dị na kansụl ime obodo Owerri North nke steeti Imo. Ịbụrụ onye obodo Egbu chebiri anyị n'ụbọchị Satọde na-abịa abịa ọ bụghị Satọde nke a Satọde nke izuụka agacha nke ọzọ ya bụ abalị 29 nke ọnwa Ọgọst anyị nọ n'ime ya anyị ga-aga ojezuru obodo n'obodo Egbu dị na kansụl ime obodo Owerri North nke steeti Imo. Ọ bụ na All Saints Cathedral Egbu Ogodo Playground ebe ahụ ka anyị ga-anọ eme ya bụ ojezuru obodo n'ihi ya ịbụrụ onye obodo Egbu ịbụrụ onye Egbu gbalịa sonyere anyị na ya bụ ihe omume soro na ndị ga-achọ ya bụ ojezuru obodo cheta na onye ọbụla chọtara ya bụ ojezuru obodo achọtala 30,000 naira nakwa ọtụtụ ihe nrite ndị ọzọ so ya onye dị otu ahụ na mmadụ abụọ ma ọ bụ atọ onye eze ya ga-akpọnye ya ga-ayere bịa n'ụlọ mgbasa ozi Eko FM n'ụbọchị Mọnde na-esote ya anyị agbụ na ajụjụ ọnụ gbasara ihe obodo Egbu na-asọ na nke ha na-anabata ọ wee ko na-eme ya ịma ọ dị loud ọ wee ko ọ na-adị loud gị nwa m ihe ị na-ege na mgbede a n'ihe omume anyị bụ aka aja aja ịma o nwere otu ihe anyị bịara bịa chọpụta na nso nso a mmadụ ga-anọ kpebiere onwe ya ịghọ onye ohi na-amagheri aka ya zụkata ohi o nwee ka esi jide ya ihe ị ga-anụ abụrụ ọwụ ihe isi ike gị hụ ndị dị by the side country hard ihe isi ike akarịkwa anọ ihe mere ụmụaka ndị a ji amaghị aka o nwere onye nke akpọgara n'ụlọ ikpe na nso nso kedu ihe mere iji mee ihe a ya sị Tinubu kpatara ya mami na aghọta okpuru ya n'ụlọ ikpe kedu ihe mere iji mee ihe ị mere ya sị ogene Tinubu onye gawa ije slipas ya ka ọtụọ onye edobiri Tinubu amami na aghọta onye zuo ohi ejide ya gịnị mere iji zuo ohi ihe isi ike kọntere gịnị hard gị hụkwanụ ndị ga-adị by the side na-ekpenyere ya ego ihe siri ike o hapụkwa ọwụ onye nwere obi ndidi ga-edinwu ya ya dịzie ka a ga-ahapụ ohi mmadụ zuru blame wa ihe isi ike ụfọdụ abịa gụgharịa ya aha kpọọ ya o nwere ndị na-akpọ ya ohi agụrụ o nwere ndị ga-ezu ohi akpọkwasa ya ohi agụrụ ọ bụ ohi agụrụ ka ọ gara aga zuo mmadụ ga-aga n'ụlọ ahịa mmadụ ga zuru achịcha akpọ ya ohi agụrụ
mmadụ ga-aga n'ụlọ ahịa mmadụ ga zụrụ biskit akpọ ya ohi agụrụ maka na ọnụ ego ya emeghị gịnị ebughị ibu akpọ ya gịnị ohi agụrụ. mere anyị ji wee sị ka anyị jukene gị na mgbede a ị kwenyere n'okwu ahụ ọtụtụ ndị ejidere n'ohi ji ekwu na ọ bụ ihe isi ike kpatara ha ji wee ganye aka n'izu ohi? ị kwenyere na ya? isi mba na ikwenyeghị, kedụkwana ihe na-akpata izu ohi? Clara, ị kwenyere na nka? Ekwenyeghị m na n'ọwụ agụrụ nọ n'obodo mere ị ga-eji ganye aka n'izu ohi. Maka na akwa agụrụ ahụ nọ n'obodo enwekwara ndị na-eme biznes na-erikwa nri na-ada oshi ha zụga. Agụrụ ahụ nọkwa n'obodo enwe ndị na-apụkwa nọ na-aga na-eme ihe ndị ọzọ dị mma iji hụ na ha rịrị apịọm, iji hụ na afọ mara ọkụ agara ha ga zụwa ohi. Nke ihe nke iji ka bịa dịzie different. Otu anyị ndị ọzọ chi na-asọvive na-eme ihe rị mma na-asọvive. Na-asịkwa gị nwa gị ị kwesịrị ime ihe rị mma ka inwekwa ike mee gịnị sọvaịvụ. Uche ihe m ji ekwu na ọrịghị mma ị hụrụ onye oshi nọ n'ọbara, ọ nọ ya n'ọbara. Ya ọ na-adị n'ọbara. Ọ na-adị n'ọbara. O nwere onye a ga-amụ ya wụrụ onye ohi. Asị gị ya gafee ihe efuo. Ime inere ihe. Ya gafee. Ihe achọwa ihe achọ. Achọwa ihe achọwa. Ha! Enwere family ohi. Dịkwa gị. Ime inere ihe. Family aka ntụtụ. Uche enwe ndị nwere n'onwe juo mana oshi ahụ aka ga-achọkwa nke ha ga-ewo taa aka ga na-eme ha ntụtụ. Ịma ya bụ ihe na-agbagwoju anya ka ọtụtụ ndị si ekpere ihe ọjọọ gị na-egbu. Ime eji m ekwu ya ọtụtụ ugboro. Onye ọbụla ịhụrụ zuru ihe nta hụ ihe ukwu oge eme gịnị oge izu. Onye ohi bụ onye ohi. Ịkwara ihe ahụ a na-asị ọwa ohi agụrụ a ga-eji maka ji ntakịrị o zuru ga gbuwe ya, ọ maka ji ntakịrị o zuru ka a ga-eji akpọpụ ya n'ụlọ ikpe. Country hard ọ ihe mere o ji ma ha aka. Nwanne ị kwenyere n'okwu ahụ ọtụtụ ndị ejidere n'ohi ji ekwu na ọ bụ ihe isi ike kpatara ha ji wee ganye aka n'izu ohi? Isi mba na ikwenyeghị, kedụkwana ihe na-akpata izu ohi? Ya bụrụ na ị mere ọsịsa ị ga-agbalị bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20,022 0911 20,022 maọbụkwanụ 0707 454 1014 0707 454 1014. maọbụ gị gaa na Facebook anyị, gawa na Facebook gị ebe ahụ ga-akiriwe anyị ige anyị sọ naanị ogige ezughị. Iruo na Facebook chọwa Eko FM 100.7 Eko FM 100.7 kliki kpam kiriwe anyị, maọbụ gị dee naanị Eko FM jiri capital letter dee naanị Eko FM kliki kpakpam kiriwe anyị, like kwa ma share ya. Mgbede ọma Uche na nwa God, olee otu i mere? Adị m mma. Lara hụkọta mgbede ọma. Ọ Chukwudi Michael Okoro Genesis na Lagos State na-akpọ. Ganye. Ekweta ahụ m na ihe ndị mmadụ na-ekwu ejide onye oshi national because of ihe isi ike. Ya ahụkwa n'akụkụ national because of ihe isi ike. Chukwudi Michael Okoro ekwenye na ya. N'ihi na onye ọbụrụ oshi nọ n'ime ọnụ ya n'ime. Ị ga-ahụkwa dịka Clara mgbe Clara na-ekwu nka, ị ga-ahụkwa famili nwere ego ọwụ na agụrụ bụ ka ha aka ntụtụ ahụ na ha niile hapụkwa ha tụrụkwa zuru ochi ahụ. Ịghọta ihe mere. Number one, another thing wo ịhụrụ a young girl or a young boy, please gbama mbọ elela kọntrị, elela Tinubu, elela Hope Uzodimma anya, gbama mbọ gị gaa gụọ ọrụ ka ihe ị ga-eme ọrụ na onwe ihe ga-eme ya rụgoro pịọta bugharịba pịọta. Mana chere kene ihe isi ike dị n'obodo ọ ozubeghị mmadụ iji maka ya gaa ohi. Oyi ozohu na ihe isi ike dị n'obodo ya ga-atụ m ohi. Onye ahụ gbugbo onwe ya bụgazi famili. Ọ bụrụ ya kụrụ egosi na ohi na-emerụ mmadụ, ọ na-emekwa na ama ya echie ya gaziere gị nọ. Ya bụ chere obi ga-eme na gịnị adaala ọdọ onwe n'ihe njidere n'okwu ya kwuru na ihe isi ike dị n'obodo ekwesị ime mmadụ mee gịnị dị izu ohi. Mgbede ọma. Mgbede ọma Uche na Clara. Ndewo ya gaziere nọ. Gazikwara gị nọ. Ọwụ Elda Chinemere m Njọkụ Kenyesi Nnazi akpọ. Gaa n'ihu Elda.
nwanne m nwoke gị na nwanne m nwaanyị Clara unu ekwutekere unu kwutere na mgbede a ekwenyere na ya ahụ n'ukwu onye ọbụla ị nwere agba ọjọọ nọ n'ọbara ọ nọ ya n'ọbara onye a na-ezu ezudu ka nwaanyị na-agba akwụna mana chere ekene o nwere ihe ịrụtụrụ aka ugbu a na onye ọbụla ị hụrụ ohi dị n'ọbara ọ dị ya n'ọbara o nwere onye a mụrụ mụọ ya dịka onye ohi ka ọ wụ situation na-agbanwe mmadụ ya bụrụ onye ohi ya chee uche nwanne m ọwụ situation jebe n'ala Igbo anyị ebe ọ mere ya na-akpọ aka ntụtụ ahụ dị n'ọbara ọ dị n'ọbara onye ahụ nwere ike nwee ihe ahụ mana ọnwụ nke onye ọzọ nwere ya gafee ya ka ya n'anya gbam mgbe ọ hụrụ ya n'anya gbam ọ ga-ala ka ọ ga-eme ekiri rịpọt ime chọrọ o were nke onye ọzọ ahụ ọ ya wụ ọ dị onye ahụ n'ọbara ọ dịkwa ka nwaanyị onye akwụna ịlụ ịga lụọ nwaanyị ọbụla bụ onye akwụna ịchụ nwoke dị n'ahụ ịlụkwa ya agba ahụ nọkwa ya n'ime ihe ọbụla ọ chọkwara gị mee ya ọ ga-agbakwa n'echi ọ ya wụ ọwụ ya wụ ọ nọ n'ọbara ọ ya na-akpọ ya aka ntụtụ ọ nọ n'ọbara onye ahụ ọwụ situation o nwere onye a ga-amụ ya wụ onye ohi by nature gbam uche nwanne m kwere maka nke a kedụkwanụ maka onye bara ọgaranya nwekwara ike ịdịkwa na-ezu ohi ọ na ihe ọ na-akọwara gị anwara m onye nwere ego o nwechara ego mana ochi na ya na ahụ ndị mmadụ na-ajụ sị echekwere m onye a nwere ego eche m onye abara ọgaranya mana gị mekpụrụ otu na-akpụdo agbado ụcha ọ wụda spirit ahụ na ya n'ime ya gakwaghị ịzụ ahịa o nwere ka ọ ga ebe ọ na-azụ ahịa o jikwa ego ji azụ ahịa ahụ chere ịbịala na-arụtụ aka na spirit kedụkwanụ maka onye agụrụ na-agụ ihe na-esieri ike ọ bụ icheghị na nke a nwekwara ike iduba ya n'izu ohi onye ahụ agụrụ na-agụ ihe na-esiri ike ihe ọ ga-emewu iji wepụ onwe bikọs asa ohi onye ahụ onye ahụ na-ekwosie ọ na-emechi ama ọ na-echi ama ọ na-emepụta aha onye ahụ agụrụ na-agụ ị ga-emewu ije ofe onye ị maara gị labụ dị na mma gapụchie ya rụọ ya sị biko nwanne m biko lekọta ọnọdụ mụ na ezinụlọ nchibiri ugbu a onye ahụ ga-enyere gị aka karịa ịgapụ n'ime ahịa bịa na ekwukwe owere ma ọ bịa na Douglas chọwa ihe ị ga-ezu egidego mebiela aha ndewo ya gaziere gị o nwere ihe m gwọtara na ya bụ ihe ikwuru ọ ka mma mmadụ ịrịọ arịọ karịa ime gịnị ịma ha aka ama mme na aghọta nwaanyị ọma ọ sị na ohi a na ọ dị n'ọbara mere m ji jụọ ya sị ọ pụtara na ndị ọgaranya jikwa ego ha na-ezukwa ohi enwere ndị china rich family ha ma mma ha ma mpa ha enweghị ha na-ala akị ha jicha ego mana ha na-amaghịkwa aka ị ma na o nwekwara ndị ndọrọndọrọ ọchịchị wụ ndị ohi ego a na-amaburu ị ma na o nwere ndị ndọrọndọrọ ọchịchị wụ gịnị ndị ohi ego ahụ dịkwa mana ha wụkwa gịnị ndị ohi ya wụ omede na ihe o kwuru na ọ dị n'ọbara mgbede ọma uche na Clara ndewo amụawụ onye a na-akpọ wonde godrod na-akpọ oke gaa n'ihu nwoke ọma ndewo ihe ndị ọzọ kwuru ha ekwutechala oke ihe banyere oshi dị ụzọ abụọ na-akpata ya oke kembụ ọ nọ n'ọbara chere kene unu na-ekwu ọ nọ n'ọbara i chefuola na o nwere otu nne na-ama ụmụaka onye nke ọzọ abụrụ onye ụkọchukwu nke ọzọ abụrụ obu egbe ezu ohi gịnị mere ọbara ahụ na-esoghị nke ụkọchukwu ahụ ọwụ otu o si wee dere ịma chiawụ otu chiawụ otu onye na onye ọbụla wụ onye a mụrụ anyị bịa na famili mebi onye mbụ ma o wee nwere onye nke wụ onye oshi na-emecha nwụọ n'oshi ma o wee nwere onye nke otu o si wee dere mgbe a bịara bịa mụọ mụrụ ihe ndị a niile dum na-aga na lineage so emegide ha amụtakwa nke burula ụbara onye nke ahụ zuru ochi mgbe ahụ ọkwa ya nwawo ochi ahụ ebidokwela ya wụ ochi nọ n'ụba ị na-akọwa na ihe ahụ ndị mmadụ ji ekwukarị ma ọ bụ onye ejidere n'ohi ji ekwukarị na ọ bụ ihe isi ike mere o ji gaa ohi na okwu ahụ ya wụ ikpenyehụ na ya mana ọ bụ ihe isi ike anaghị eme ka mmadụ gaa ohi jeenụ m ntị ihe isi ike enweghị ike imegide ịga oshi bikos iwuru onye oshi na-anọghị na ụbara icheta ihe nọ n'ịga oshi ihere onwe gị agaghị ekpe gị bikos ị marala na ịga oshi ahụ ụzọ ihe abụọ nọ n'ime ya aịda aka kparala gị ọ gịla
ya bụrụ na aka kpara gị ugwu gị agwụla pam ya eshota nwere ya so nke abụọ ya m na-achọkwa n'ịkọwa mana chere o nwere chere ke na o nwere ihu ebe ị bịara bịa rụtụ aka m chọkwara ka anyị tinyetụ ya ọnụ isi na onye ejidere n'ohi ugwu ya arụọla ka ihe si wee kwuru ugbu a n'ụwa nke ugbu anyị hụtara onwe anyị n'ime ya were vileji gị ji maatụ ọ bụ ịhụtụbeghị ebe a na-eme ndị ohi youth president ọ bụ ebe a na-eme ndị ohi chairman ma ọ bụ ebe a na-eme ha ndị ndu n'obodo ha gacha ama mme na-agwata ha gara mkpọrọ maka ohi ha alọtakwa ewere ọkwa mabunye ha ọrụ ọrụ ugwu ha abịa n'obodo kem ọ dịbeghị otu ahụ mana o nweela ka isi hụtụ ihe dị otu ahụ anụla m bọtụ nke ka m nụrụ ya achọpụ n'obodo ndị ahụ emere ụdị ihe ndị dị otu ahụ obodo ahụ a na-anụ n'udo ndị niile dum na-achị ọchịchị ebe ahụ ibi nsef ndị isi zuru oke ma ọkwanụ ndị ochi na-anọghị n'ọbara na-adị ha ka gacha agbalagacharala ha n'obodo ndewo ya gaziere gị ịlagbụrụla n'ajụjụ nke gị ya gaziere gị onye nke chest ala ajụjụ a enweghị obodo a na-eme ihe n'anya otu iwu si wee dịrị na onwere ugwu ga-abịa mmadụ aga mkpọrọ oshi lọtakwa eme ya onye ndu eme ya onye ndu n'obodo dịka ya bụ nwoke si wee kwuo ohi na-emerụ ama ọ na-arụ mmadụ ohi na-arụ mmadụ hapụkwa na uwe mebichala mgbe elu bụ ala ọsa ohi zuru taa nwere ike ime ka ụmụ nwaanyị nọ na famili gị hapụ ịlụ di ọ ga-emechiora ha ụzọ ọ na-emechu ama ọ na-emetọ ezinụlọ ihe ị ga-anụ abụrụ ezinụlọ ndị ohi agakwala ebe ahụ ịma asị otu aka rụta mmanụ ya ezuo ogene aka niile ọnụ mana ugbu a ike egboro ụfọdụ na-ahụta dị ndị ohi dịka ndị dị smart mgbede ọma Uchenna Clever Ọlọha. Ndewo. Good evening. Evening. Gaa n'ihu gwa anyị aha gị nọ. Clara ndewo. Mgbede ọma nwaanyị ọma. Thank you my sister. Ọ nwaanyị nọ na di. Okay. Meshi Royce akpọ. Okay, gaa n'ihu nwaanyị nọ na di. Ị ma na ihe unu na-ekwu na isiokwu na-amara mma wee. Ị ma na ọ na-adị ka mme mmadụ na-adị elu nwaanyị asị ya ga-ajụ ajụjụ ma ndị a ha ji ezu oshi. Okay. Anụ na-abụrụ a na-ezu oshi onye a nwere ike laghachi azụ oshi na-eshi n'ọbara enwere onye ga-ahụ ihe na ịghọtara so ị nwere ike datin nwere ihe iji eme buto datin nọ gị n'ọbara ọ ga na-eme gị weri ya ọtọ onye oshi na-anọ ọbara ịhụgodi datin bido duchi datin na ngo ya ọwụ mana chere kene unu na-ekwu na ohi nọ n'ọbara ọ bụ situation enweghị ike ime mmadụ magheri aka dịka ihe isi ike dị n'obodo frustration na-emekwe mmadụ ya ezu oshi ọ bụ frustration ana m ekwu ọnọdụ mmadụ hụtara onwe ya n'ime ya mba ọ gakwere gị izochi ọ bụrụ onye dị ike ị ga-akpa n'ihu baro ọrụkwana nwaanyị nwere ike buru gadin eg ọnwụnwụ ọkwụrụ banye ime ahịa ị ga-ere ya jia nweta ihe ị ga-eri ụtọ onye ochi nọ n'ọbara ọ ga-asị mba ka m gawa m ga-ezute ihe m ga-eri today tụọ ya ụdị something ya wee ikpenyeghụ n'okwu ahụ ndị ejidere n'ohi na-ekwu na ọ bụ ihe isi ike mere ha ji gaa ohi ikpenyeghụ na ya enweghị ihe dị otu ahụ ochi nọ ha n'ọbara ndewo cherekene mgbede ọma ezigbo mmadụ olu ya na-anụ ụda n'igwe okwu nwana ya eze na-ata njọ aba ya gaziere gị nụ odogwu na redio ndewo ahụghị m gị taa nwanne m nwaanyị mana ọ bụ otu enweghị ụzọ ime ime obodo ana m achọ ọgba tum tum ga-abịa abụ ụgbọala wee ke hụ ụzọ arị mma ana ya n'ọchịchị steeti Imo ka o mechiere anyị ụzọ anụla m akụkọ ihe mere taa enwe mgbe nwoke iyi agwa ga-emeri uche nwa na ya eze inwetacha ebe nwoke iyi agba na-atagheri ọnụ n'ụlọ ikpe dede faul ya na-atagheri ọnụ Thank you. Okay.
Udo dịrị unu. Nwa na-ayọ eze na-ata nji aba. Nwanne m ga-amụ nsogbu. Ihe isi ike enwe ike ime mmadụ ya ga-azụ ochi. Enweghị ike nwere ike ime gị n'ụwa ya ga-azụ ochi. Ihe na-ebute ochi iwu anya ukwu. Ihe mmadụ na-enweghị na-azụ ya. Ihe aka gị na-eru gị na-achọ itinye aka gị ebe ahụ ihe gị na-akpata ochi. Ọnwụ na Pita enyi nwoke Pita ememe ama agbakọ mba hụ na emere mana enweghị ihe ị na-arụ ihe onye na-akpata ochi. Enweghị ihe dịka isi ike ọbụla inwe agwa ndị ozugbo na isi mana chere ekele nwa na-aya eze kedụkwana ihe mere ọtụtụ ndị mmadụ ji akpọ ụfọdụ ohi agọrọ tudem ohi agọrọ wụ ohi dịtụ ohi na-enweghị ihe ọwụ ohi na-enweghị ihe eji ya wee kpọrọ a na-ahụta ya dịka onye gara aga zuo ohi ahụ ọwa agụrụ mere ya o ji gaa n'ihi ụfọdụ na-emetere ndị ahụ ebere ụfọdụ na-asị hapụ ha ọwa ohi agụrụ kedu ka dimkpa ga-esi nọrọ ya wụrụ bred bụ ihe ọ gaji izu onye ọbụla mere ọgụ nwoke nkịta ọgwụ nwoke mmadụ oge egbu onye ahụ zuru esi na ọgwụ ga-ebi ọhụụ ga ogwugwe ọ ga-eji onwe ya dịka oche abụrụ mgbe mmadụ na-ekwu na agbawa bọọlụ asị na ya ahụ bọọlụ to hand onwe ya dịka bọọlụ to hand na football onwe ya nwe oche agụrụ ochi uwe ochi ihe mere ka ezi nke ukwu ka dịbebe ezi nke ntakịrị dịkwara gị nọ nwa na ya eze na-ata nje aba gaa n'ihu nwaanyị ọma ochima na-enwe ndị ochi ibe ọha eyiri efe jikwa chọọ ọfụma bata ahịa ma ọ bilie otu na-agaje mana ihe bụ n'uche pụtara dewi gị izu ohi ha na-ezukwanụ kpata ha na-ezukpata gị anaghị ekwentị gị ya alarie anaghị ekwentị gị very clean very clean no trace ị gaghị aghọta dị na ekwentị gị efuole ha wụ professional ndị a everybody ndị ọzọ na-apụ na otu uche ha asakwa ahụ apụta keshi ọkwa izu ochi ọ dị egwu ịma ihe na-ewute mbụ na ejide onye ohi ikekwe ejidere ya ka o zuru ọkụkọ ha anọ ya ọkụkọ mere ka unu ga-eji akpọ ya aga n'aka ndị uwe ojii ịma na ihe a wee ohi agụrụ kọntrị had ha anọ ya ọwụ ya ka ọsọrọ ya ọmụnwa ka ọsọrọ mgbaka udochia nke ọsọrọ ya imeta ebe ụfọdụ ndị na-edifendị ndị ohi ga-egba n'aka mere anyị jisi ka anyị lebake n'okwu anya ọ bụ ihe isi ike na-eme mmadụ izu ohi ikpenyere na ya bụ okwu onye jidere ebe ọ gara ohi na-ekwu na ọ bụ ihe isi ike mere o ji gaa zuo ohi ị nabatara nke a na WhatsApp anyị Ike mmadụ o si egbu zibatara anyị ozi o si mgbede ọma Uche na Clara ọ na-ekele m na mmeri meriri nwoke ihe emeribeghị m ya eyigharịrị ya bụ ikpe na Mọnde ikpe ka dị kama adị m impress with ihe mere n'ụlọ ikpe taa ọ sị hụrụ enweghị ego ụbịam nwere ike iduba mmadụ na izu ohi mana ọ bụghị enough reason mere mmadụ ga-eji aganye aka na gịnị izu ohi na ụfọdụ ụmụaka ndị ọgaranya na-ezukwa ohi ụfọdụ ndị ọgaranya kwa bụ ndị ohi ụfọdụ kwanụ bụ ndị amụrụ m ohi ya gaziere gị Ike mmadụ mgbede ọma ụmụ ọma ndewo kemgbe m chọwara inweta unu o teele ya enwere ihe unu kọra aha gị ọ gịnị esi m na Federal House aha m wụ Oracle Oracle asị m ọwụ Oracle nwaanyị Oracle of God no Oracle of God yes okay everybody is a man Oracle na were municipal ndewo aha gị a na-atọ ụjọ Oracle Oracle of God okay of God na-ekwa mma agwụrụ enweghị unu kwugeke bụ enwe gboo unu kwuo ka m natụnara unu n'igwe ọ na-akụba adị m gị akụba ịma na o nwere ihe unu kwuga about ndị na-ezu oshi ọwọta hụ na anya na enwere parents na-ezu oshi dịka ụmụ ha anaghị okay maka ndị na-ekwu na ọ dị n'ọbara ọ dị ha n'ọbara okay ọ nwere parents ha
Ei, ị ka nọ ya? Anọ m ya. Mgba gaa n'ihu. O nwere parents na-ezu oshi ụmụ ha anaghị ezu. Ọ mekanik ejidere. O buru injin moto mmadụ butere ya ka ọrụ ọ were debe nwunye ya na moto. Nnukwu. Ya nwetara injin moto dị very very intelligent. Ya bịa hụ na injin adịrị ya na moto awụkwa injin. Abịa sonwe ya bịa hụ na dis mekanik ebu na injin moto nwoke. Moto ahụ wụ Tombi bọs. Kewu ya ji mekanik kwa na Volkswagen. Eburu injin Tombi bọs gabera dị man nwunye ya na Volkswagen ya. Aja chọpụta ya. Ya kpọrọ ya gawa kọt. Ya napụta ya. Betu ụmụ ya anaghị ezu ozu. Onye m ji ajụga ke ha ọhụụ. Ei, chere kene o, ihe ị na-achọ ịkọwa bụ na ohi adịghị n'ọbara. Ohi adịghị n'ọbara. Kedụkwana ihe na-akpata ohi? Eyi, ikuku akụchapụla nwaanyị a. Ị ga-agbalị kpọghachitetụ ọrakụ. Ọra, gbalị akpọghachi ya. Injin moto. O ji egbo gaa n'ihu were ozi na WhatsApp anyị. Ozi ka si n'aka Daddy Josie Ọgbakọ. Ọ si ịbịa nnọọ na-ezu oshi na ga-eji ọnọdụ adị mma jiri tụnyere ya. Maka na enwere ọrụ aka ndị ha gbachiri ike mmadụ nwere ike ime ya na-agakwa n'ihu. Ịghọtala hapụ ịgaga zuwa oshi. Na Adọnatin wee ịbịakwa bịa legbuo iwu anya na ọwụ ihe a ga-eji ganye aka si mmadụ ga-aga mege na zuwa oshi. Ma ọ bụ ọ ga-ala ọkpọrọ. Ịghọtala. Asị Uche Godwin Papa Ebube na gị agakwala n'ire gị rejoice yet maka na nwoke ihi agwa na enwere lawsuit ozi ọja bụ ike ekwu maka akụgakwana nwoke ihi agba ụjọ ịhụcha ya ọ tachala ahụ. That man is passing through a lot. That man is passing through. Onye ọbụla na-emegide m otu a ka ahụ ga-adị ya ịhụcha ya ọma shet chala otu a so mabeghị ihe hụrụ ka owu igo mefurula n'ikpe ibuchi look at you. Ịma asị mmiri na-ama ohu ya na-ama onye kpọ ya nwoke ihi agba ahụ n'ụwa akwa ịhụna ka o si atahiri ọnụ n'ụlọ ikpe takata nnọọ tanye n'eze very pencilish. Mgbede ọma di na nwunye kachasị di na nwunye ndị ọzọ mma na steeti Imo. Ndewo injinia. Ele otu mere? Anyị dị mma o. Ọ injinia Frank Uju Ebelebe Shamasa Douglas na-akpọ. Okay. Uche ọ naghị adị mma na ahụ ọnụ ihe a na-aja ebe o si eri nne ka anyị gwa anyị nwaanyị nke wee eziokwu bad government na-ebute crime and oshi so na one of the crimes. Ị na-aghọta? Ọ ka maka anyị gwa nwa ya eziokwu ka anyị hụ na arụ ka na-ete nnọọ a na-ete ya mmanụ. Bad government na-ebute crime and oshi one of the crimes. Mgbachere ekele ka njụzie gị ajụjụ a ị na-achọzi ịkọwa ị na-ekpenyezi n'okwu ahụ ọtụtụ ndị ejidere n'ohi ji ekwukarị na ọ bụ ihe isi ike mere ha ji wee gaa zuo ohi ikpenyere na ya? Ịma onye ọla ji aka esi na ihe isi ike mere o ji gaa zuo oshi. Ịghọta min onye ahụ agwagaghị onwe ya nke wee eziokwu mana enwere oshi mmadụ ga-ezu. Ịghọtara gị lee ọdịrị oshi ozuru na ebe o zuru oshi ahụ na ọdịrị ihe ozuru ga mara ebe ị ga-akado ihe mere o ji mee ọdịrị ihe ahụ mana onye ọla mana chere o injinia o bad gọọmenti ọkwa mụ na gị nọ na gọọmenti a gịnị mekwara na gị nwa na-agaghị ohi? Ọ ya ka m na-ekwuso mmadụ niile ahụghị ofu. Ịghọtara mmiri otu ogbe na-anọ na redio steshọn ọwụ mmadụ niile ga-emefu ya. Ịghọtara ọwụ mmadụ niile ga-emefu ya ịdị good na ya enwekwa onye ọzọ dịkwa good na nke ya. Ịghọta bikos anyị bịara na-ekwu na bad gọọmenti anaghị akọ ọsị ya ọnwụ ị na-agbado gọọmenti ume ha just relax as after all anyị melu maala enweghị ndị a ga-eme maka na atụ ji egotacha onye nwe ogbe ya tara nke okenye. Ịghọtara but isi ihe nọ nga aha wụ onye ọwụla ihe ịzụ oche arịghị mma. Mana ọwụ ihe a ga-eji bịa kọndemọ na aka gọọmenti anọghị ya aka gọọmenti na ya 50%. Yes, ịghọta mmiri mana gọọmenti mee ihe ha kwesịrị ime ka ihe na ochi ahụ na-ekwu okwu ya gịrị ya reduzo but ochi agaghị ala. Ndewo ya gaziere gị n'ọkọ dị na WhatsApp anyị Justin zibatara anyị ozi mgbede ọma o na ihe a na-akpọ ya bụ kleptomania ọkwa ya nọọsụ ọwa ọrịa ahụ wekwanụ mmadụ hụ ihe ọ gaghị elepụ anya na ya ọ ga-achọ ka o were ya ọbụladị mgbe ya wekwana ihe ahụ enwekwa uru ọ ga-abara ya n'ọwa ọrịa ọ dị ego o wee bere ya ike gara ya wee na-akọwa na ndị ndọrọ ndọrọ ọchịchị anamaburu ego ọha na eze ọwa ọrịa otu oku ka anyị mee ka ịghọta
ihe mere mmadụ ji ezu ohi o nwere ihe mere mmadụ ji eme gịnị ezu ohi mgbede ọma Uchechukwu Uchewagodo eti okpe ri okpe Mpikara ekele m mgbede ọma nwoke ọma agazere ụlọ onye na-amụ onye asị kote okonye okwenka mbụ n'itoolu ọtụmanụ enweghị onye si nọ n'ọbara ihe na-akọ otu osi wa anya ukwu onye nwere anya ukwu nwetara onye na-ebute osi eji m ngwa m ya na-amaghị atụ o nwere big kọmịketi were na m rịkọvara na ihe ndị ozi zilaka karịa mara 10 million naira Gana Moscow, Marco by let's say Henry, a lot of good city. Mana chelekene o Ethiopia onye zukwara no onye zuru otu ogbe ji ọwa anya ukwu onye zuru onye si wodochi onwe ga ho ogbe ele guri aga kama ya ga yo bikala gi yo tia kama ya yo ga yo kedụkwanụ maka ndị na-ezu sweet ọwa anya ukwu cheta na sweet wee obere ihe sweet kwa anyị kwado iji ma anyị kwere uche anyị bụ grade by grade onwe mụtara o ga ikọ grade onwe ka ha wo iji big 100 billion allocation ha akpara ya o ke ala sweet o ke ala plantain mmadụ ya ga-agburu ya ụta anyị kwuru yọtara so o nwere grade by grade ime nwa na osi nwere grade by grade o nwere ka ha na-awụ ha nya chọkwara izu sweet mmadụ kere sweet agara me ka ha na-awụ ịma kalakpa iji big buru ego o si wo so wa luku ina le uta luku ni ni we ko na goge kama giga ya yo sinyo tomu ya o kara gemma ndewa ya gaziere gị no ka ọ dịkwa nwaanyị ọma n'aka ndị nne na nna na-azụlite ụmụaka ị ga-ahụ obere nwa ha na-azụ ya ga-azụrụ ihe ya ga ụlọ akwụkwọ ya were ihe na-awụ nke ya ga ụlọ akwụkwọ ya were nke na-abụghị nke ya lọta inweta ebe nne ya na pampa ya leave that engineer ama mme na awata a na-apa mpa obere nwa gị hụ gara aga zuo ohi ọ gara aga were ihe na-abụghị nke ya gị na-apa mpa ya ọ wee obere ihe ọ just a pen ka ọ gara aga zuru mana ịmaghị na nwa gị eme na gịnị ezu n'ohi ka ọ dị were ozi ya na WhatsApp anyị tupu anyị aga mee ka ọha na eze mana ihe ndị anyị chere na-akpata ohi gaa n'ihu nwaanyị ọma n'ozi nke si n'aka Eso Precious ọ sị mgbede ọma uche Clever Godwin ọnụọha na Clara ọ sị nwana ya eze na Tanjaba ekwutechala ya ọ sị ihe na-akpata mmadụ na-eji aga ezu oshi wu gị n'anya ukwu n'ọnwụ na nwaanyị ukwu na-enwe ihe ga-abịa nnọọ kpara gị gaga zuo oshi ka gị wepụ anya n'ihe na-awụghị nke gị ị na-aghọta wepụ anya na property ndị ọzọ ngwongwo na ngwongwo ndị mmadụ nwe gị wepụ anya na ya ka ọ dị ngwanụ lezie anya lee ihe ndị anyị nwa na onwe anyị chere na-akpata izu ohi gezie ntị onye ọbụla ị hụrụ gara aga ganye aka n'izu ohi o nwere ihe kpatara ya maka na ihe anaghị eme na nkịtị nke mbụ wee bụrụ gezie ntị umengwụ laziness onye ọbụla dị lazy ga-ezu ohi ịdị lazy ịbụrụ onye umengwụ ị ga-eme gịnị ị ga-ezu ohi maka na ihe ị na-achọ bụ already made ike adịghị ime anything nke ndị ọzọ rụrụ ga-ega were ndị ọzọ kọchaa n'ugbo ha ga-ega harvest ya ga-ega kpokọrọ maka ike adịghị gị umengwụ juru gị ahụ too much ịbụrụ onye umengwụ dị njikere ibu egbe ezu ohi dị njikere izu ihe ndị mmadụ umengwụ na-ebute gịnị izu ohi ọ rara ahụ mmadụ ịbụ onye gbasiri ike bụrụkwa onye ohi ọ rara ahụ mmadụ ịbụ onye gbasiri ike bụrụkwa gịnị onye ohi mgbasi ike abụghị mgbe ị lere mmadụ aka na-ejupụtacha ya na amaghị nke unu si ahụta mgbasi ike apụtaghị onye na-ebu weight na-eme ya otu a na-eme ya ka o nweghị ihe ọ bụ na-eme ya otu a mgbasi ike na-esi n'obi mmiri na-ezo gị na-aga anwụ na-acha gị na-aga ịdị vitamin dị n'ihe ị na-eme ọnya nwa bụ gịnị mgbasi ike mgbasi ike apụtaghị mgbe ị nọ anwụ na-ama gị from morning till night ọwụ ya nwawo mgbasi ike mgbasi ike wụ kedu obi gị how vitamin dị ka ede ọ ihe wụ mgbasi ike ọ gbasiri ike n'ihe ọ na-eme ọ dị uchu n'ihe ọ na-eme ya mewe ihe ọ naghị ele eluigwe anya ọ na-eme ihe ọ na-achọ ime
ya mewe ihe ọ naghị aṅa ntị n'okwu ndị ga-ediscourage ya ọ ya nwa bụ gịnị mgbasi ike onye ọbụla gbasiri ike ị na-aga akwụkwọ gbasi ike na akwụkwọ ị gaghị ada ị ga-eme ọfụma ime ihe bụ ịgbasi ike na ịgụ akwụkwọ iwepụ laziness dị serious na ịgụ akwụkwọ ị ga-agụsị akwụkwọ gị ike ma n'ụtụtụ ma n'abalị ma n'ehihie ị ga-agụsị akwụkwọ gị ike ya mere ịbụrụ onye umengwụ ị ga-eme gịnị ị ga-ezu ohi ịbụrụ onye umengwụ ị ga-eme mmapịa na ule uche umengwụ a na-agwakwa gị na-ebidokwa n'obere ọ na-ebido n'obere isi hafịa ọ ga-mgbanwe hafịa mgbe o toro ya agbashi ike mgbe o toro ya agbashi ike ihe a bụ ihe mbụ na-akpata gịnị ohi nke abụọ wee bụrụ nye aka nwaanyị ọma ọzọ wu uche ekwuole ya nga kwuo ya ndị ọzọ akpọbatakwa kwuo ya hụrụ anya ukwu ama m ihe anya ukwu anya gị ga-eji tọ na ihe na-awụ nke gị you no get am be say you no get am ka ị nwere zuola gị mgbe ọla anya atọ gị na ihe onye ọzọ mgbe ọla gị na-ekowe aka gị ebe aka gị na-erughị ịbakwa na sadisi nofi afọdam menụ nga ike gị ha menụ nga gbara ha mgbe ọla gị dowecha aka otu na-achọ onye ga-atụfu ka ị doziere ya anya ukwu ya nwa mere ihe ruora nwanne gị gị napụ ya hụ uche ụfọdụ ndị a ga-esi n'aka ha zigara mmadụ ihe ga-esi izie ihe ahụ ezigara anya ọzọ through you anya ukwu ndụta ga-esi enye onye ihe ndụta ayi na mba nọ ị chọrọ ka ọ bụrụ naanị gị ị chọrọ ka ọ bụrụ naanị gị ị chọrọ ka ọ bụrụ naanị gị chọghị ka onye ọzọ rite uru ị chọghị ka onye ọzọ rite uru e were ego ọha na eze nye gị naanị gị erie ma bụrụ rie onye kwuo ga-etajiwere ya anya ga-ebawara ya gịnị mere ọ ga-eji ekwu ego e nyere ụnụ niile ịchọla iri ya naanị gị iwe onye anya ukwu ịwụkwa na onye ohi ama m na-agwata dịka ọtụtụ ndị kpọbatara si wee mee gịnị kpọbata anya ukwu na-eme gịnị na-ebute ohi ịma anya ukwu na-adịghị enwe afọ ojuju na-agakọ anya ukwu na-adịghị enwe afọ ojuju na-eme gịnị na-agakọ o nwere ndị dịka ndị kpọbatara si wee kwuo bara ọgaranya mana anya ukwu ha anaghị ekpe ha wepụ anya n'ihe onye ọzọ uche mana enwe ndị bara ọgaranya ke nwa ogbenye ahụ nwere that small one na onye ogbenye ahụ nwere ọ nke ka ha mkpa ka a na ihe ọkọrọcha ahụ ya ọ na-akpata ohi ọ na-akpata gịnị ohi ihe ọzọ anyị chọpụtakwara na-akpata ohi wee bụrụ ụjọ ịnwale ihe ọzọ ụjọ itek risk dị mma ọ bụghị nke dị njọ ị bụrụ onye na-atụ ụjọ onye ụjọ abụ uche ị ga-ezu ohi ị bụrụ onye ụjọ ị ga-eme gịnị ị ga-ezu ị chọghị ịnwale ihe ọzọ ka na-aga ka chụọ another thing o nweghị ihe a ga-ekwute okwu ya n'ụwa a na-abụghị sikam nye gị na-abụghị yara gburugburu mee gịnị ọ gaghị awa ọkọ ihe niile ọ gaghị awa ọkọ ihe niile ọsọ amachụchigharị onwe gị ihu ama mgbe na-aghọta ụjọ na-atụ gị lekwa gị lee ohi ama mgbe na-aghọta o nwekwara ihe ọzọ na-akpata ohi gaa n'ihu nwaanyị ọma uche ọzọ dịka ibe ya gị hụrụ okomoko ekwuole m mpako gị were aka gị towe otu ọ dị ka onye ekuru egwu a otu a ka ị na-eko aka ha gị nga ka amụkwa na ada kusi na net ka destiny helper gị hapụ ịgafere gị gị were aka towe otu mụ na onye ha adịkwana briz fegbuo ga lekwe gị fie briz evu ịma anyị ji ekwu ya ọtụtụ ugboro ị na-ebikwala ndụ niile ị na-ebi n'ụwa marakwa mgbe ị na-esetiere onwe gị gịnị standard onwe na ndị standard ha nyere onwe ha wu nsogbu ha nwere taa o nwere ka obere ego si baa gị aka mgbe ahụ pịam gị chee na ime na arrive ị chọrọ ebe ọbụla ị chọrọ ịga gị buku ụgbọala ebe ọbụla ị chọrọ ịga gị buku ụgbọala ijizi ụkwụ aga ugbo ahụ na-atụzi gị ihere maka na itinyele the next thing ị ga-emewe ugbu a wee chọwa ihe ị ga-eme to maintain that standard to meet up ka ndị mmadụ hapụ ịchị gị ọchị kedu ihe ọzọ ị ga-eme izu ohi amị na ghọta ebe anyị na-aga kedu ihe ọzọ ị ga-eme ire ala ndị mmadụ ịganye aka n'ihe na-enweghị isi na ọdụ maka na ndụ gị jupụtara na ndụ gịnị okomoko ị na-ayanye aka ebe aka gị na-erughị
ị hụrụ na onye nke a nwere nke ya ịmaghị ka o si kpata ya bụ ihe o nwere pịa gị chọwa ka ị metakwa nke gị unu megezi competition uche who you want impress okomoko na-eme gịnị na-ebute ohi ịbụrụ onye ịma okomoko na ihe anaghị eju mmadụ afọ na-agakọ mmadụ anaghị adị satisfied n'ihe o nwere ya na okomoko na-eme gịnị na-agakọ mana ịbụrụ onye nwere ojuju afọ ihe ị nwere na-ezuru gị ma ị na-eji gị were ụkwụ gawa ya waka your waka in peace ma ị na-ahụ nke ị ga-eri gị buru ọnụ in peace tutu ruo mgbe ị kpatara nke ị ga-eri ọ ga-ara ahụ gị mee gịnị gị zuo ohi na-aghọta ebe anyị na-aga ihe ọzọ na-ebutekwa izu ohi wee bụrụ obi ọjọọ o nwere ndị nwere gịnị obi ọjọọ obi ilu o nwere ndị obi gbara njọ obi ilu ịhụ ha mgbe ọbụla anaghịkwa achị o obi koga ha kekeke ha anaghịkwa achị ihe mere ha ji ezukwa ohi ahụ abụghị na ha na-idiri ya ụfọdụ na-ezu ya ka emeba gị ka emegbute gị eziokwu yaks kwuo na m gwara gị o nwere ndị ga-abịa sị gị chee na-abịara napụ ịma na-abịara igbu gị ka a gbagbufuo gị kparara ọgwụla ndụ ahụ dị ọtajighị ha anya they no want see you at all. O nwere ndị ga-atọrọ gị kwe elu kwe ala chọghị ị na-ego achọrọ igbu gị I'm telling you. O nwere ndị nwere obi ọjọọ naturally eziokwu naturally obi ọjọọ obi ilu obi ọjọọ ahụ na ohi na-eme gịnị na-agakọ ha nwere ike ịhụ gị na ọmalịcha nwaanyị ya atajiwere gị anya eziokwu tupu ị na-aghọta ihe na-eme abịara bịa kụọra gị aka n'ụzọ kpakpakpakpakpa ya na-ebutecha gị n'ohi mmadụ ga-anọ obi na-afụ ya mmadụ ga-anọ obi na-ahụ ya ọ banye ụgbọala ya na obi na-agbụ ya ka onye aṅụnyere nwa nkịta n'obi ya na-aba mgbe ị ga-ahụ ya ọchị n'ihu mgbe ị ga-ahụ ya ya adịta ọnya o ruo n'ezinụlọ ya na-abara ụmụ ya onye ọbụla ịmaghị na ohi na-akpọ ya oku mana ka anyị na-ekwubara ma o nwere ihe anyị ga-ekwute ihe ndị a na ihe ndị ọzọ bụ ihe na-eme gịnị na-akpata ohi nke bụ eziokwu wee bụrụ ihe isi ike dị n'obodo na-emekwa gịnị na-akpata ohi mana anyị ji ekwu ya ọtụtụ ugboro na ị gaghị eji maka na ụmụ dị n'obodo gbopụta ụkwara wee mee gịnị loo ya ị gaghị eji maka na ụmụ dị n'obodo gị gazuo ohi ọ bụghị excuse ọ bụghị gịnị excuse ọzọ dịka ibe ya wee bụrụ onwe ihe dịka ohi agụrụ ohi bụ gịnị ohi onwe ihe dịka ohi agụrụ ọ bụ ohi agụrụ ohi bụ gịnị ohi onye na-abụghị onye ohi agụrụ gụwa ya achọ ihe ọ ga-eme legali iji rie nri ka Naijiria si wee dị badasi bado onwe ihe ga-eme iche iri nri na-agaghịkwa eri nri n'ụzọ dị mma belụsọ m ụkwụ gbajiri gị aka gbajiri gị onwe you can move gị dependizie na ndị ọzọ fine aghọta mana ọ bụrụkwa na ị ga-emove iri ọkwa arịa o nwere ndị ga-enye gị people are giving ma ya fọzie gị mana onwe gị imere ụkwụ imere aka gị sị na ihe mere iji gazie ohi bụ agụrụ asị iwe onye ohi by nature mami na whatever anyị na-aka wee bụrụ ya na-aghọta ya bụ ihe otu nwoke bi ebe ka anyị eji akpọ Chukwu Emeka ka ọ dị anyị ga-anara ọkpụkpọ oku abụọ ma ọ bụ atọ tupu anyị agbapụ ya ọsọ jee wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya anyị wee na-ajụ gị sị ikpenyere na ya bụ okpu ahụ ọtụtụ ndị ejidere n'ohi ji ekpu na ọ bụ ihe isi ike kpatara ha ji wee ganye aka n'izu ohi kedu ebe ịkwa akpụ n'okpu a ya bụrụ na ị nwere ọsịsa ị ga-agbalị buli ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911-20,022 0911-20,022 ma bụkwa 0707-454-1014 0707-454-1014 kpọbata tinye ọnụ n'okwu mgbede ọma ndewo uche clever anyị dị mma gaa n'ihu ya gaziere na chief mmadụ ka na-enye ọha wa ndewo gaa n'ihu ụmụakụba village dị mọjọrọ kwemere na-akpọ
ihe ndị egosigo na ndị esi ma ọwụwa mmadụ ịhụnye gba na mmadụ ka a na-arịa ihe m ji na-ekwu ya akwa mana oshi nọ n'ọbara ghọtara ebe m na-eje akwa mana oshi nọ n'ọbara ọwa sị ka ọ wee eziokwu kedu ihe mere iji si ohi nọ n'ọbara ọ nọ n'ọbara oshi nọ n'ọbara o nwere onye ga-ezuwe oshi ya eburu ọbara ahụ mụọ nwa ya ga-ezuwekwa oshi ahụ na m eme places oshi na-anọ n'ọbara mana chere ọwa ịhụtụbeghị mmadụ abụọ otu nne ji nke ọzọ abụrụ onye ụkọchukwu nke ọzọ abụrụ onye ohi nke ahụ ọ na-echekwa n'achịcha ime ijere ị ma na ọ nwekwara oshi na-eshi n'achịcha ime ijere ịghọtara ebe m na-eje oshi dị iche iche yes ọwụ nọ isowe onye na-ana ezu oshi onye na-ana isowe ya mana chere ị makwa na onye ohi na-amụtakwa onye na-anaghị ezu ohi ịdị awe ọ na-ara ahụ oke ihe na-akọwa bụ na onye ohi ga-amụkwa onye ohi o nwekwara onye oshi o nwekwara nke a na-eduba mmadụ eduba o nwekwara ndị a na-ayere anyị ga na-ezu oshi nwere idea nke ahụ ọkwa mana mmadụ ka a na-ezu mana ihe na-eme n'ụwa ọ nwekwara oshi a na-ebide mmadụ ebi ọba dịka ọwa eziokwu tọọ ihe mere n'ụwa ụta m na ugbu a ihe na-anọghị n'ọbara beta onwe onye ọ nọ n'ọbara ọba dịka ọwa eziokwu onwe onye ọ nọ n'ọbara tọọ ihe m na-ekwu onye ochie nwe gịnị onye ochie onye ọbụla gịga were ihe na-awụ ya onye ọbụla gịga were ihe na-awụ ya nwe gịnị ọwụ onye ochie wetara ebe m na-eje ndewo ya gaziere gị nọ mgbede ọma evening ọwa nọchie na-esi hospital junction akpọ gaa n'ihu ịnụ Amaguche isiokwu unu na mgbede ọ mara ezigbota mma oke gaa n'ihu kedu ihe ị chere na-akpata ohi ochi niile mmadụ zuru awụcha n'ọbara ka ochi ya according to otu unu si na-akọwa na nkọwa unu umengwụ na-akpata mmadụ ime eri aka oke maka na otu ugbo m nọ awụ m nwatakịrị nwaanyị ma nọrọ na-agba mbọ ife ọtụtụ ma chọọ ihe m ga-eri onwe ndị ga-anọ ma nwaanyị mana nwoke ọ dịcha onwe ndị isi ọtụtụ ga-ekwo like this ha nọrọ rụlasị asụchasị ụkwụ na aka ịghọtala mgbe ọ nọgide ụbọchị ga ma o nwere ihe ahụrụ ha ga-eri ọ ya wuo mma amapụ ga magharịwa aka ịghọtala so ọwụcha na osi niile mmadụ zuru wụcha ntechi na ọbara ndewo nwaanyị ọma ahụ ha ị ma na ọ na-arakwa m ahụ ikpere na ohi dị n'ọbara ịhụnanya ya na nkọwa ndị mmadụ maka na o nwere ihe m chọrọ ịghọta a na-achọ ịkọwa na o nwere onye a ga-amụ ya eburu ọbara ohi pụta maka dịka i kwuru a na-amụcha ụmụ 7 ịghọala asị a ga-amụtarịkwara nke oshi ọ dị egwu na Facebook anyị ọzọ Francis Ọmaga Nnamani isi Amagunze dị na steeti Enugu na-ekiri anyị ọsị mgbede ọma na ewuri ihe na-akpata ohi bụ umengwọ agụrụ ihe isi ike na anya ukwu nọ ya nwa na-ebute ohi gagaziri gị nọ ọzọ enyi nna ya ọsọ Uche na Clara my good people anyị ahụ na nke gị Bishop Obinna isi Ọpara Nọzie Street dị n'Owerri zibata ozi gị ọsị mgbede ọma Uche na Clara na anyị amakakwa anyị ahụ na nke gị na mgbede a Priska Ugochi isi Egbe Ada Federal Housing na-ekiri anyị ọsọ Uche Chineke mekpara ebere na ịlọtara n'udo isi ụlọ ikpe ahụ lọta n'udo na Clara mere ya na ọ na-abụghị ya akara m ịga ụlọ ikpe akara m ịga nga eme ihe ọrụ rụrụ Clara n'ahụ ndị ebe rụrụ ọrụ look at you ndị ihe n'elu ka onye ndị ihe ọrụ ịrụ m na ị ma na ebezighị ihe niile m gwara gị sị gị bibot gị na-akọ gị na-asọrọ o wee bụrụ ya ka ọ dị anya ahụ na nke gị na mgbede a iro ma aka Chike Austin ọsị oh my God na ọ hụrụ ihe anyị na-eme na mgbede a n'anya ọsị mgbede ọma Clara na Uche ọnụ ọha ha ọsị mgbede ọma Uche na Clara ọnụ ọha na Clara ihu gị juru eju na mgbede a wee bụrụ ya mgbede ọma anyị dị mma
ya ha m ife a na-eche na ọjị na-akpọ Okay. anyị mana uche anyị mana oshi akịmara nwere oshi na-esende o nwere ga-eme afụma na vileji owere oshi ka ya na ahụ ya ezigbo oshi egbu onye apilesi ọwụ o nwere chokwu yes o nwere na akịra mmadụ n'ahụ ya ga-ezigbo oshi onye emega ọfụma ahụ ya akịrị oshi ndewo ya gazie anyị ahụ n'ozi gị na mgbede a Teres Beni ọsị osi agbala na-ekiri anyị ọsị uche na Clara na-ata ya o nwere ata ya egosi anyị jigo ụlọ ikpe taa biko ndị midia anyị ụnụ ga-agbalịkwa tinye ha ya ọzọ ka ndị na-ahụ ya nwee ike mee ege na-ehụ ya ọsị ata ya ahụ nwere ike ịbụ ihe iyi egwu nye onye ọkaikpe na nwoke ihi agwa ahụrụ na ya n'mpete immediately na-azọnye ụkwụ na ihe a na-arịta otu amara na men man Chineke onye ole shi na windo ndị shi na ya ha na-enyo lee na ata ya oh my God ata anyị mechiri akwụkwọ look at you ude chekam sam akpọ ezigbo kimon amara na nketa agaghị adị fọnị chewekwara mgbe okwu anya ma ofu ihe a ya si takwa ma akwa mgbo onwekwa onye ga-akọta na ninjawo anyị ka m bụ ganye wee bere ya ka ọ dị Igbo mụrụ nzọ ma m ọzọ nọrọ ebe ahụ agagharị ka anyị gbapụ ya ọsọ jee wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya emekwala ngagharị Echo FM. anyị Igbo mụrụ nze ma mụọ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kpara oge ya o were aka ya daara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịa gbaa ama ihe riri n'ikpeazụ gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Wenezdee abalị 19 nke ọnwa asatọ afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Nkwọ na Mbọ gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara nnọọ lechaa anya wee si oke ka m malitekwawa okpo na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ na gọọmenti steeti Legọs ekpepụtala ụbọchị echi na-abịa abịa bụ Tọzdee dịka ụbọchị ezumike ị ga-anụrụkwa na INEC emeela ka o doo ọha na eze anya na onweghị onye ha na-adọnyere oko na ntuliaka elu afọ 2026 afọ 2027 ị ga-anụrụkwa na otu egwuregwu bọọlụ Manchester United adịla njikere igoro Carlos Baleba mgbanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa onye gaji iwetere gị ya bụ akụkọ ụwa bụ mụnwa na onwe m Uchenna Clever Godwin Ọnụọha gọọmenti steeti Legọs ekpepụtala ụbọchị echi na-abịa abịa bụ Tọzdee bụ abalị 20 nke ọnwa Ọgọst anyị nọ n'ime ya dịka ụbọchị ezumike na steeti ahụ iji nye ndị steeti ahụ ohere isonyere n'ihe omume akpọrọ Isese nke afọ a ọ bụ onye ntụziaka pụrụ iche nye gọvanọ steeti Legọs n'okwu gbasatara omenala bụ Idris Aragbe bụ ya mere ka ọha na eze mara maka nke a n'ụbọchị taa bụ Wenezdee ọ kọwara na nke a bụ iji hụ na ndị steeti Legọs sonyesiri ike na ya bụ mmemme Isese bụ mmemme kpọrọ aha eji mara ndị Yoruba ọ dị nnọọ mkpa ime ka ị mara na steeti Legọs malitere iji maka mmemme a ekwupụta ụbọchị ezumike na steeti ahụ kemgbe afọ 2023 gara aga ya bụ onye ntụziaka pụrụ iche nye gọvanọ steeti Legọs n'okwu gbasatara omenala bụ Idris Arigbe kelere gọvanọ steeti Legọs bụ Babajide Sanwo-Olu maka ịkwado ihe omume a ma kelee akwa ndị eze ọdịnala n'ala Yoruba
maka ichekwa ihe omume a. Aka chịburu steeti Ekiti bụ Ayọdele Fayoshe apụtala kọwaa akị nsugbe ma kwuo n'ọpụpụ Peter Obi pụrụ n'otu pati African Democratic Congress bụ ADC bịara n'ole ohere o nwere inweta mmeri na ntụliaka elu onye isi ala afọ 2027 kụọ ya mgbọrọ. Fayoshe kwuru nke a dịka a na-agba ya ajụjụ ọnụ gbasara ohere ndị otu pati ọzọ na-agba otu pati APC okwu nwere inweta mmeri na ntụliaka elu zuru ọha ọnụ agaji ime n'ala anyị n'afọ 2027 ọ na-abịa abịa, bụ ebe ọ nọkpuo ya hoha n'ụkwụ kara isikwu Peter Obi ike n'ala inweta mmeri na ntụliaka elu onye isi ala afọ 2027 ma ọ bụrụ na ọ gara n'ihu tachie obi nọrọ n'otu pati African Democratic Congress bụ ADC. Fayoshe kọwara Peter Obi dịka ezigbo mmadụ ma kpuo na ka o si ahụ ihe si aga ugbu a na o cheghị na Peter Obi ga-enwetanwu mmeri na ntụliaka elu onye isi ala a ga-eme n'ala anyị n'afọ 2027 ọ na-abịa abịa. Onye isi oche INEC, onye isi oche otu kọmishọn na-ahụ maka ntụliaka elu n'ala anyị bụ INEC bụ ọkammụta Joash Ọjọ Amopitan amasịela otu ndọrọndọrọ ọchịchị dịgasị iche iche enwere n'ala anyị na ndị Naijiria obi ike ma gwa ha na onweghị ndị ma ọ bụ onye ha ga-adọnyere ukwu na ntụliaka elu a ga-eme n'ala anyị n'afọ 2027. Ya bụ Amopitan nyere mmasị obi ike a n'ụbọchị ụnyaahụ bụ Tuzdee dịka ndị ga-eso azọkwa onye isi ala Naijiria n'afọ 2027 na-ebinye aka n'akpụkpọ mkpekọrịta udo bụ National Peace Accord. Ya bụ onye isi oche INEC dọkwara otu ndọrọndọrọ ọchịchị dịgasị iche iche enwere n'ala anyị na ndị ga-eso azọkwa nke a ma ọ bụ nke ọzọ n'ala anyị na ntụliaka elu afọ 2027 ndụmọdụ ka ha zere osu ayara n'ụdị ọbụla na ya bụ ntụliaka elu. Ndị ga-eso azọkwa onye isi ala Naijiria na ntụliaka elu afọ 2027 na ndị ndu otu ndọrọndọrọ ọchịchị dịgasị iche iche ebinye n'aka n'akwụkwọ mkpekọrịta udo National Peace Accord ma kpee mkpa izere ihe ọbụla bụ osu ayara, okwu mkpọrọmasị nakwa okwu ga-ebute nkewa na agbụrụ maọbụ n'okpukperechi dịka agaji ime ntụliaka elu onye isi ala n'afọ 2027 na-abịa abịa. Ya bụ ndị a ga-eso azọkwa onye isi ala Naijiria n'afọ 2027 na-abịa abịa binyere ya bụ aka n'akpụkpọ udo n'ụbọchị ụnyaahụ bụ Tuzdee na Abuja, mana ahụghị onye isi ala Bola Tinubu nke eji ahụ Atiku Abubakar na ya bụ ọgbakọ anọme nke a, ebe onye nọchitere anya onye isi ala Tinubu na ya bụ ọgbakọ eji binye ya bụ aka n'akwụkwọ bụ onye ode akwụkwọ nye gọọmenti ala anyị bụ Senetọ George Akume. Ndị ọzọ ga-eso azọkwa onye isi ala Naijiria bịara ya bụ ọgbakọ ma soro binye aka na ya bụ akwụkwọ mkpekọrịta udo gụnyere Peter Obi nke otu pati NDC, Adewole Adebayo nke otu pati XDP na Omoyole Sowore nke otu pati AAC tinyere ndị ọzọ. Onye isi oche INEC bụ ọkammụta Joash Amopitan sokwa bịa ya bụ ọgbakọ. Ọ fọdụrụ nwachọm ka otu egwuregwu bọọlụ Manchester United goro nwa amadi ji agbara otu egwuregwu bọọlụ Brighton bọọlụ bụ Carlos Baleba. A tụrụ anya ya bụ Baleba ibinye aka n'akpụkpọ ịgbara otu egwuregwu bọọlụ Manchester United bọọlụ ruo afọ 5. A tụkwara anya otu egwuregwu bọọlụ Manchester United iji ego karịrị ndị pounds 60 over 60 million pounds jigoro ya bụ Baleba. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na o teelarị otu egwuregwu bọọlụ Manchester United bidoro n'ama amụma igoro ya bụ Carlos Baleba dịka ha ṅakpara njọ gbasara ya n'ọnwa Jenụwarị gara aga. Ya bụrụ ma otu egwuregwu bọọlụ Manchester United mechaa n'ikpeazụ goro ya bụ Carlos Baleba, nke a ga-eme ya ndị ji agba bọọlụ n'etiti mmadụ atọ ha na-egoro n'afọ a dịka ha gụchara Andre Santos site n'otu egwuregwu bọọlụ Chelsea ma gorokwa Yuri Tillemans site n'otu egwuregwu bọọlụ Aston Villa. Igbo mụrụ nze ma mụọ ọzọ, o zochala ma gbachaa, asị ebe ọkụ nyụrụ si wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ.
ọ gwala na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ile dike. Ya bụrụ na ị gụziri ntị nke ọma na mgbede a, eji m n'aka na o nwere ka m si mee ka ị nụrụ akụkọ kwuru na gọọmenti steeti Legọs ekpepụtala ụbọchị echi na-abịa abịa bụ Tọzdee dịka ụbọchị ezumike. Emekwara nke ịghọta na INEC emeela ka o doo ọha na eze anya na onweghị onye ha na-adọnyere ukwu na ntuliaka elu afọ 2027. Emekwara nke ịghọta na otu egwuregwu bọọlụ Manchester United adịla njikere igoro Carlos Baleba ji agbara otu egwuregwu bọọlụ Brighton bọọlụ. N'aha ndị odee nke ụlọ mgbasa ozi redio anyị bụ ndị aka na-awọ nkọ bụkwanụ ndị ji nwayọọ chịkọba akụkọ a, ka mụ onwe mbụ Uchenna Clever Godwin Ọnụọha bụ onye si n'olu ndị ngareme kewata ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị. N'oge na-adịghị anya mụ na nwaada Clara Nwokeọcha ga-alọghachi ịbịa nnọọle ya bụ ụdara anyị tanyere eze razie ya ka ọ dị dadarara, n'ihi ya agagharịkwala agagharị